Dalo. Kiswe no yellow my way, watch on the chair. And this last one before ma, I want to marry you. Give me your love. Ew. Okay, so tupu anyị gaa n'iru, achọrọ m ka mmadụ chọtara m the meaning of COS. Tupu anyị gaa n'iru, mmadụ chọtara m ife bụ the meaning of COS. So ọ bụ na ị chọta ya, kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Before m gaa n'iru, enyi dị mmadụ ịchọtara m ihe bụ COS. So that akụkọ nchọ ịkọọlụ unu now na-akụ ọ na-adaba unu a na-aghọta ya. Ịghọtago? Ọ dị very very important because ọ na-adị mma ịchọ ka gị na mmadụ mekọọ ihe. Ịghọta ihe onye ahụ bụ na ebe o si abịa. Ọ dị very very important. Ịghọta ihe onye ahụ bụ na ebe o si abịa. Ịghọta ihe itinyere onwe gị n'ime so that mgbe ọ ga-eshele, mgbe ọ ga-eset, ka ihe fesi na-agwarọ gị agwa. So onye chụtanwu onye ma ife bụ COS ya mee ka mmalụ. Then again, anọkwa m live na YouTube channel live Vote Odenigbo. Anọ m live na Vote Odenigbo. Jee na YouTube app gị mepee ya, jee na the search space tinye Vote Odenigbo. Ije ebe ahụ efu anyị live, sonyela anyị ozugbo n'ihe anyị na-eme. Anọ m live ebe ahụ. Alright, so ọ bụ na ị nọkwa live ị na-afụ m, check ihe bụ COS. Ọ bụ na ị ma ife ọ bụ, ịkpọọ m na phone ka anyị gawa n'iru. Hello. Good evening. Ka ime? Ndị oyi. Kenechukwu from Enugu, no. Very, very well. Can I use Kalia? Visa application. Thank you very well. Thank you very much. That looks okay. He's not forgettable. Can we say a bomb? That looks okay. Okay. All right. So I'm Madu. I'm very happy at the timing so that I can't try to now but what are the sequence of the akụkọ. Maka ndị bụ na ha na-eje obodo oyibo ọ na ha n'obodo oyibo ọ na ha na-atụ anya ka difa ma nwunye fa n'obodo oyibo kpọgote ha ebe a ma anụcha ha ọ na-anụgo ha na-emezi pepe onwe ya na-akpọ COS. COS abịa ya laftachi ụfọdụ this period because agbara m na onwe ka esi personalize the COS o mgbe ọ ya nọkọta withdraw ya the partner kpọgotere onye nke ọzọ withdraw ya mgbe ọ ya ọma mmedi mgbe like mgbe the other person the particular couple kpọgotere the other one mgbe ọ ga-eru ọma withdraw the COS at every time at any time ọ ga-withdraw onwe. So anyway, this couple ha nwa biye this story now bụ story na trend be yet. I don't know why that story be trend here yet, but enjoy Kotalunia because this period, this December period, a lot of you got travel with your spouse, a lot of you got travel with your partners, a lot of you got travel with your sisters or your brothers. So now this particular person, a guy, Natalono, yem asya natanono bia me parents ya, o we nata, we bia me ya. Ka ya anazi ya si mba na ọma mgbakwa aka wee na ya nụọ nwaanyị. Ọ na-awasị ụmụ nwoke ha nụọ nwaanyị si na a na-achọ nwaanyị na wonder as nwoke ọ nwere nwaanyị gị na ya na-akpa nkata before now. Ka eki ga-eso onye trust ba onye ifo recently over onye gị na ya na-akpa na phone for a very long time. Ebe ụmụ nwoke niile na-ege m na ama nsị m in as much as na gị na onye adị anyị na onwekwu ihe jikọ gị na ya na onwekwu ife unu na-eme. Does it mean no more one na anọkata nọ na phone you think about in a way of marriage? But kaka ndebagodu. Awesi gị jee nụọ nwaanyị. Ise mma ga-ekwa nke nụ nwaanyị ka ọsị gị na ị ga-anụ nwaanyị. Ịchọzịa ịnabaza na ị ga-anakwa na ị ga-edu nwunye gị wee n'obodo oyibo.
you don't want to go against your parents. No, if you find teaching as on a preach, don't disobey your parents. All the very, very important. My brother, we're general wine. Abokwa ndị bụ chọtara gị nwaanyị according to you, nyanwa bie chọta the wine. So ka a na-akwado the thing. As na the girl si ya na o nwere material akwa ọchị, na ọ bụ na ọma nyi, na ọ bụ na ọma ngori ada material akwa. No ma that the marriage am go on. Ọsịkwa mmụ ya nekwa na ihe abụrọkwa ezigbo ihe o. Mmụ ya si ya go di akwa, jekwe go di akwa. Asị na ha emeche ihe niile. Ha pataba from village to town. Ebe ya anọzi we process bazie ihe visi ya na ndị otu ya. Asịkwa na nke nwoke sikwa na ntamekwa. Meanwhile from nke nwanyị na di ya bido tibia ihe mgbe anọ Nigeria. Na di ya bido tibia ihe na mgbe anọ na Nigeria. Ka ọ na-etipụ ya ihe ahụ. Ogwakwa mmia say ya don't worry na dia ga-change, na dia ga-change. No, just a matter of time. Na mana na ya ka meet. To why si no move go ahead with the marriage before marry ha abịakwa obodo oyibo. Before marry ha esebekwa n'okwu again. Before marry o nweta ọlụ na warehouse. Tupu marry na company dugotelu dia na ha dị enwe enough hours ịrụ ọrụ, so ọrụ ya dị enye ego. Na onye nwa na-make the more money. So o wekọtabalụ according to nke nwoke, nke nwanyị kọlụ di akụkọ enu just ihe I summarize ta n'ihe nke nwanyị ka ọ bụ na mgbe di edu ewe ego obodo oyibo na ọ na-eti ya ihe na ọ akwụọ ya ụgwọ, the man anara ya the whole money, si ya na ọ chi igo moto, na the first salary o nwete na di nara ya the whole money, si na ọ na-ego moto. The second salary di anara ya the whole money. The third salary nke nwanyị kwechiri si mba na ọma nnakwa, in fact ya nye the whole money. Ọ bụ na ọma nye ya the whole money, ya ke the money into two nye nke nwanyị nke nwoke babamba na ọbabamba like this. O mebie ihe, ọ yafuo nne ya, ọ kwacha properties kiniko. Na o nwe one time nani ya na-azọ ihe nwa mami yos na ha na-azọ. O were mistake were phone ka aka kụọ ya n'anya. No nke nwoke biye gbalụ je kpọ ndị police bịa mee ya arrest. No mgbe no the very heavily pregnant. Na mgbe akpọrọ the man were Igbo na-asụrụ ya na-asị ya nne biko ya gwana ndị police ihe men. Ya just ha na ihe niile dị mma. Ya just ha na ihe niile dị mma. Ịmago na of course ndị police ama ghọta n'ihe nke nwoke na-ekwu. So nke nwaanyị jebezie cell ka ama na ya gbapụta the man according to nke nwaanyị. No style ka a na-eje before Maria ekweghị release dia. Say na for now na man release dia na dia ama mfia na dia the violent. Ịbago ka ndị ọcha dey take all these things likely. So ya ka make the nke nwaanyị mụọ nwa after ọmụchalụ nwa ka release dia. So osina after 2 weeks release dia wee bidokwa na within 2 weeks na dia if you are very gentle dove no dia ekwu okwu. After a while dia bidokwa piam nke nwaanyị ewelukwa na phone je kpọọ company ebe the man nọ na-arụ. According to her, no person one ọma na the company na ọbụrụ na o ji ekpesawelu the management no just ofe ka ọ kọsawala ihe na-emesi biko sinye dia 2 days off ka na ya settle issues na ya nwe. So from there the man I am rozie man I am run on makia because he have story nke nwaanyị ka check up because one story about the first story pụta before with the man wee bịazie toyezie nya bụ ngwugwu ihe nwa na akwa chinata. So according to the girl na die nọ na Nigeria, die hapụgoro ya UK nataba Nigeria. Now from Nigeria ka nke nwoke knows very talk about his own side of the story. Nke bụ na this lady n'ozugbo ha nọcha bọtata mecha papers ozugbo the lady na land na UK airport. Ọmazịba for airport, the particular airport ọ kpara afa. The lady wee sị ya na ọ nakwa Nigeria in the next 10 years ka ọ ma ihe kpatara ya. So the thing struck the husband. Makana nyawa na onwe ebu die the lady mana die bụ onye na-anata ifro ka mmia so na say anata na onwe ya chi ime ọ nata na ọ bụ onye na-anata Nigeria. So ọ chọrọ ka family ya bụrụ UK based. In as much as na ha bi na UK na ọ chọkwa ọ nakata ka ọ gbarute ụlọ as onye ma root ịmago na onye ihu ụlọ na-atọ ụtọ. So o wesigodo anyway ka hapụgodo that matter. Na ha na lukwe n'ụlọ na ebe ha bi shared apartment. So na the woman
otupuru the woman and say after a long time the woman with a warehouse job the woman no we where see the man no we rather we see nwunye n'ebe ọ bụ na office e nwere much hours to work no nwete salary no kpogo mpia na phone say mpia that na ịchọ nwete ezigbote ọrụ na UK ị ga-enwe moto na once ị nwee moto nwee license that you will get enough hours ịrụ ọrụ to make much money, to make more money. So the mpia we say no you send the radical 800 euros or so na nwunye na make ebe 1,000 euros or something, I think weekly, either weekly or two weeks. So they not know but can here 1,000 euros so what does the go na who the woman. So we see the woman no wait here ka ha were ya go moto ka nya nwa ike nweta ọrụ na support na salary adị aga aron dị their home ofọzikwa ihe the man chọrọ ime. So na ihe aka ọ gwacha nwunye ya na nwunye imago bokwa mba dịka esi ka eke bụ no salary ya ka eji wee kwụgwọ. In fact the man said that the lady bido kparị bi ozugbo ha zọbatakwara arụkwụ na UK, the woman's character changed. Ona abaziri ya mbe ha na akpari ya ha nwobere ihe na obi metu di nwunye ya ka nwunye ya si ya stupid man, please go away. So na salary abata nyanwa bụ nke nwoke duto na okwebego moto ọnụ ịmago na mpia send go kwu ego ọgwapụ nwunye na mpia send go ego no salary ya ka ọ na-echezi na because he has businesses in Nigeria according to him. Onwe business so na ihe business na-enye ya na Nigeria ruo dị ihe UK na-enye. So ki water the much money ego no, so that is why mpia we ki menwa afford ego na most of the first 2 years no ihe niile ha na-eri ihe niile ego expenditure niile ha na-eme from Nigeria because it was difficult for him because no dey nwete hours, enough hours to work. No so nwunye so but expenses so na-eme karịrị ihe nwunye ya na-enwebata. So and esi Nigeria send iri ego and ego ya niile oboro he must give back. Now next send the nwunye first salary because him and even na US na and even na enwe joint account, joint email, joint nka, joint intamo. I feel now because no onye na ebe and be na help again. So it's easier for him to assess and to help Marie na-eme no we ko sweta suru. That's my own deduction from this whole issue, whether they like or whether you must have joint account. I feel not just in case so we case you need their help or call easy for any response or any issues rising. Now Diego abata the man because email will tell, alert will tell. Always send their Diego to the car dealer. The car will land there, the man, the lady will baba. In fact, that's not the lady tetelola. Notice any gap go na account here. Where baba go do baba. But the child the man moto batakwa moto sebekwo. So he had to again buy the second car. According to him, buy the second car. So ka go back and forth and back and forth. What can lose we go respect no near because no US, no UK, he can't really do anything. You know mebo nana nwunye bam but for na the woman try have her way or gbakwa ya nketi ya mee sorry. Even when the woman mozere nwa mgbe o jeche police station bata imago nyawo no onwe abido ọrụ ogogo moto use we go motia. The lady, the man, see nwunye ka akpọta somebody, a family friend, onwe ya nwanyị, si Nigeria agbagote ka a na-akwụ the girl 8 euros. Ka the girl abi 80 euros, ka the girl 80 euros, ka the girl bịa na-enodo nwa ha anya. Nwunye ajụ. Onye abụkwa man help ha according to the man, according to the husband. The man helped them so much that na also nwunye that na ha kwụwagodo the girl 800 euros, 8,000 euros. No man compared to how much the man would go into their family to help them when they had nothing. So otu adi when wise we go take oburu ihe ha na imago ka oburu the girl na take care of the child ka na akwụ ya ụgwọ. The woman make the fragita no make the one duru nwa ya je na be those people na okay ihe obuna ofu nya welu
Imago nwaanyị threaten gị n'obodo ọzọ, you have to calm down. The man si okay na nsogbu adịrọ. O wee jee ọ sị ka ya ọchọ ka eme nwa ebe ọ bụ na ha na-abụ kwesịrị na-arụ ọrụ. Si anya don't worry na o nwere somebody ọchọ ịkpọta. Now onye nke ọ kpọta bụ from their house to these girls, from their own house to these girls house, ebe 35 minutes drive. So na the first time the girl bidoro ọrụ, the girl larụ ebe ahụ, ọyọ ya sị ka the girl larụ ọnụ, ọma nna nwube ha na be ha tele aka. The man si okay na nsogbu adịrọ. The second day, the same thing mekwa. The man si ya no, that no na this girl na be fa tele aka, na ọ nata ọrụ. The girl naba. Not like the girl so larụ close to 10 times, if not up to 10 times. O wee kwechiri wee sizi ya mba na the girl kwụsị ọrụ or ọ na-drop ya. No one of the trips ebe o ji drop the girl ka the wife kpọwara ya na phone wee sị ya nọkwa n'ọrụgo the girl ka o jeje ịmago mee ihe nwoke na nwaanyị na-eme ka afọ ikpo okwu afọ mana anyị ma ebe m na-aga. So accuse the man of a lot of things. About the woman on nkịtị. It wrote the second time, this woman sent her a voice note. No ye mi alụ. Nakwa na you can no make sure no jelonga. See the man see no evidence. Niye the lady amaro bụ no forward the email to them, the voice note to 2 persons. Now before na eme the girl is delete go the voice note. We send this another voice note. Ebe the girl na ebazi akwa. When I say and this thing that you're doing to me, it's not fair. Is it okay? No, it's not that. It's not the didn't wake up. No, now bipolar disorder because some did the bipolar being a moody personality disorder. 1 minute with this person, the next minute with another person. So we see that now no jiche those things. A lot of things. Now threats and everything. Imagon none of the lady no is the issue. Ihe o mezuru gịnị ọ hapụziela ya UK. Now he's no longer in UK because na mgbe ha chọdịrị move from ebe ha nọ no one village ha nọ. So that time o make big ego no one village ha nọ. O wee gwa nwunye si na ọ chọ ka ha move to Manchester. That Manchester ebe no rent 3 bedroom. Ka ha si from shared apartment ebe gị na ndị ọzọ bi. Ka ha move to 3 bedroom flat. Ebe ha ga-agbasara ka ọ dị closer to them ebe ha na-arụ ọrụ. The woman ju no man gakwa any Manchester kedu ihe ọ na-ewe stile ego na ha aka ma na ha nọ na ebe ha nọ, that he went ahead and paid for the house rent, that it took begging a lot of things for this lady to relocate with him to that Manchester. No na Manchester nka ha nọzi nke bụzi problem dịka o raise to power 3 ma threat o ma housemaid o onye na take care of the child also, everything, and whatever led to him he relocates back to Nigeria, whether no relocate or not. Now no na Nigeria konozi nwete call from ebe ọ na-arụ ọrụ na-achụgị ya n'ọrụ, because according to them in UK, for you to get a proper job, maintain no stability, that you have to have stability in your home. Yes. So when anything Melu your marriage, something must do your job. And now this lady be here, weje buffo onwe ha ike, according to her that no they are not the man, not a man or to her, or brother the husband. According to her, not just support the person, say I can only dear 2 days. Ka ha mee gịnị? Ka ha resolve all their issue. Dear when Nigeria not that ribe. Ide about somebody na dia na arụ. Na the same office. Now this kind of a thing, they will terminate your job appointment. And that is what they did. Now can terminate the job appointment. And the man says not you withdraw COS. Yeah. Not your rest is where is either na the lady find his feet na or no na taba Nigeria. No way is the ejikolo na near that na ha dey anos na he separate go. So like this now. The lady na-ebezi akwa ihe buftele okwu a niile bụ na the lady nwetelu message na die chọọ terminate certificate of sponsorship ha, that they are separated. So onye Melu, if I just summarize there a very long story, just ka water ihe na-eme right now, so that when you are deciding to get married, kuche gị dia. When you've decided
that you've arrived, kuiche gidia. And when some decisions about Iga Yankee with somebody, kuiche gidia. Now, maybe pay phone line. At this point, this lady in UK alone with their child. The man, another go Nigeria. From Nigeria, could you lawyer say send the company about a message. Nana this man, this lady, abasago. He feel that na nke why take the right decision by Igbo company or Igbo a friend according to her, not a friend. Ka onye na run a company dia bu Melu jwe boy say ya nekwa nekwa. No need the 2 days off for the husband. Can settle all their issue. If feeling that this situation is enough reason why the man get withdraw his COS just because nana the woman is so knowing that the woman got stranded. Now, before I may pay phone line, actually me make a malo that now this man will no way 2 people who hang out with or one or against them. Ofubu a single mother. Ofubu colleague in office. Chaos is na ka hobo the self. I think that one is not married too or something. But na the lady Megan she continued hanging out with those people. In fact, no one bossy na the lady na abapamba out of iwe. No matter what you that chapter the lady will say anyway na her friend, not but after the friend. Agwagia said that no jagodonga na UK. Now social service will take care of her and the child. So here I need a kademanu bakocha. We're happier nataba Nigeria. Because according to him, on the Nigeria now. Or marana dia, or debe diano. Which any nega because the man's here make it to rent you on shared apartment also with other guys. Ebo ya wishi juya. And not be the bawa nilo, according to him. A lot of people are against Nilo. At this situation, at this rate, at this point, it supports Nilo or not. But a lot of things, here just moving summarize this situation because it's an ideal situation. Name a lot of it's an ideal situation. Here a lot of things name that we don't even know about, or we know, but I am sure tackle all the issue. Now it would go me no ODENIGBO. Because all concerning young people, all concerning unmarried people, all concerning who are married people. Of course, when they had the married, they have at this Christmas. No one. But I'm more one of them. A lot of things in the juice from the story, and I'm how much Madu na for that thing. But I'm going to go do bere sucharo bere afia na cheta azu. Me pay phone line and we get bankata basal this thing because that lady is either na deport or no jake anata because we have your marriage certificate and the marriage is about to scatter if it has not scattered. But I feel them another reason why the man drew me home. So I can have up na chetas when na chetelazu me pay phone line. Chetani on a vote 104.3 FM. Afam bantichina zo kita aboge ndi ba na bo ODENIGBO. Na chetas I bido kwa ba ipose. Ndewo. Ha! Ewere m afịa m bugara ndị Vote FM na ije afịa kemgbe ahụ ahịa m a na-azụ. Ị ga-amazi m. So yelu ije afịa every Saturday by 9 o'clock a.m. Kampunye gị n'ọkụ gbado gị touch ka isoro n'ife a na-eme. Vote 104.3 FM. Ndị Enugu, anyị nwere ezigbo ozi. Ụlọ ọrụ Enugu State Board of Internal Revenue na-enye mbelata ego pasentị 20 n'ịkwụ land use charge, tax on rental income na consolidated demand notice.
site n'ụbọchị mbụ ruo n'ụbọchị 30 n'ọnwa Disemba 2025 a bụ oge ịkwụ ụgwọ gị na nnukwu mbelata ego. Emeela ka ọ dị mfe. Gaa n'ụlọ akụ ahọpụtara, ọfịs ụtụ isi ma ọ bụ jiri ụzọ ịkwụ ụgwọ n'ịntanetị akwadoro. Ọ dị ngwa, ọ dịkwa mfe. Cheta, mgbe ị kwụrụ ụtụ isi, ị na-akwalite ụzọ ka mma, ihe owuwe ọhụrụ na ọdịmma ndị Enugu niile. Enugu steeti, anyị na-eru ugwu. Ozi a si n'ụlọ ọrụ Enugu State Board of Internal Revenue Service. Money where we got yo, you know, finish your Yeah, touchdown, also damn it. Volt 104.3 FM. It points to be the correction now. If I'm going to be SMO that you will listen to it again. Because I'm all correction I can HA so that I can respond to it and correct it and send it back to you. Be thank you. May Pashao. Anyway. Oh, blessing. Thank you so much. First time with you. Oh, Dalo son name. Exploring Quarks. Quarks. I don't know if that's correct. Do you sing? No, I don't sing. I don't have confidence in my voice. Okay, Elroy. First time. Oh, Dalo so Elroy. Dalo. Thank you for joining. When you enter the place, everybody ya to Yareba. Mwabi fenkili. So ya bo yankili. Mwabi fenkili. Mwabi fenkili. Mwabi fenkili. Papa yo onye nkuzi, onye nkuzi. Onye. Mani maka. Anachetara mazụ na Volt 104.3 FM biko kpọọ m kịta anụnwa ka anyị nwee ike tụnye isi ọnụ aka ụkwụ na this matter. Can a lot of people chọrọ ịdabanye n'ọnwụnwa a hafe ịdabanye ya because ọkwa ka o wee dere gị na mma ka anyị na-eme ebe a. Hello. Ka ime? Ka afa gị ndị oyi? Ka afa gị na ebe isi akpọ m? Oh, Radio Senator, no. Ganier. No ne ya ka ikre back often in the helper there the house again into space where I think that should be the story. No, that's not the story actually. Obrabo the story. Helper but onya but as a letter for their baby. Helper has nothing to do with this, yes. Not just the attitude of the woman finally mgbe helper bia. Obro no worry you helper me. But don't worry, just keep listening. You got what you're probably from one day video get easy. Alright, Radio Senator Dalo.
0706 048 5853. Time Adoroze. Hello? Hey, Kime. No. Oh, Chika from ESBS and no, so. All right, Dalo, so. Dalo. All right, so, Chika na akọwata na nke nwoke na-che back to the wife. No toast we're happier abroad the best. How many of you agreed from the story, Uncle? How many of you agreed? Hello? Kekime. Joseph from Transeculo, no. Mm-hmm. Call UK. Ezo. That man, I did, yes, another country. Whatever plan where his way. But I can't go listen to him. And that's Mama the woman, the Mama the man should say that is the man that is the one from the one. What I want to now, the good you must make the man with the man. Why I can't marry the man, that is for what?
And it's important so that this is not for you and that you become married like this. I don't want to like this or what you want like this or don't know that about it. Good or bad, Ujira and nothing. What I go for the push what I really push no boy, but I didn't know what I want. I'm going to go chief for you about the we need to what they do. What on wine. Wine, what on no, what on wine. So that's the fact of she. I really love to see people pressure. Now, one day, no wine, not the way you know that you can what after for capital? Whatever about that, it's so bad. Huh? That would you cry about Woody? On the first time or the second time, I know the car. Look at Google wine like this, like this. That is already stagger. If you look at for what? You were saying that man which in a fire. Huh? That is a poor family in the circle. So what a man. Very poor family. Oh. The man's na wunya self na he nwere everybody man ndị nọ na family and extended family nwere onye nwere up to 100,000 naira na account. Yes, I like Madu, Madu. I believe you go to Berlin also. You're relax it more. Relax it, but you I like the decision the man is taking. And for me, this marriage has to do it, cancel. Just again, they give you no matter what I'm Nigeria, you know. Again, they snap down one man. The click it goes good. The man about that kind of baby woman, no matter that. You see, it goes good now. For another thing, thank God your parents here now. That's another country. Locate to me. Beautiful also. And the thing now. Work at yeah, it goes good and the story goes here. And the woman I like to school one. That actually know where I before. I think it's what you would know do that this Akoka. And I stand up with you on the do it. Dalo. All right, Dalo. So, yes, the man or the girl never here about life live call, conference call. The girl never so no when the beha. Na ha nche nwere onye tinyelu 1 naira na trad ma white and tani mo nwere family and nobody but onwe the right to make demands. And the girl agara school English ya bụ cut and join imaro ihe bụ akwefu ihe kacha hate no why ungratefulness. Have a lot of people non marriage today. Obodo na fa love their spouse but they are grateful to the man. Ihe ha no bụ di mo makedi fem ga-emelo gị. Or can I have to go do before? Let's say this person has been good to you, boon the single. Ihe ha no nya bụ nwoke o makedi ihe ga-eme to repay you anything each other at all. Oh, when they on marriage because of gratefulness. Emechezie love jizie nwayo batabazia. Even if na love ahadro, itukucha na check say, "Hi, this man bụ ezigbo mmadụ. O deserve ihe ọjọọ. This girl bụ ezigbo mmadụ. O deserve ọkwa ihe ọjọọ." Ihe ọbụla o si mme because ị na-eje anụ onye ọzọ, ndị ahụ ị na-anụ, kedu ebe ha nọ mgbe onye a na-help gị? No, let's talk about it because I'm a preacher of love. A love egwuregwu. Mana ima that na a man love one mother to the point no onye anweke because somewhere how good mother God did towards you. Na ya o mere gị nke izme gị nke bụ ọjụ ajụjụ. See na you the too kind. You the kind to a fault. Onwe ihe na-achọ n'aka m. Ka ibido n'oge gbaba, ịchọ iju ekwensu iju ya ma ọrụ ya niile. Ọ bụrụ mgbe iri chechechelu everything. Abịazie si gị no, I see no, you are not my spec. Mana money ya bụ your spec. Ihe si ya na akpa apụta bụ your spec. Sometimes ọ na-abịa ide eme ihe na-asị mmadụ ọ bụ na nwanne gị nwoke ka a na-eme this ka ị nọrọ nwaanyị na-eri ego nwanne ma na onye a na-eri your brother ya agba nkịtị ka taa ka nnukwa o nwere nwaanyị ga-agba nkịtị
kwefuru ụmụ nwaanyị mamụ mara agba nkịtị nwaanyị ọzọ na-erigodo ego nwoke ọzọ mara agba nkịtị ọ dịrọ possible afụnube m nwaanyị ọbụla si na ọfụnugo ebe a na-eri nwanne ya ndị ma na onye a enwere good intentions for your brother kpọọ m prove m wrong ọ dịrọ possible ọ dịrọ possible hello keke ime good evening Kings anụgo m onu gị nnọọ yes so we thank God I mean yeah my brother dị ma shine bịa tee m paint dị anyị ka soro ndị ibe m shine ebe daalụ My uncle, my uncle, one, uncle, UK. Him and UK, and one party UK, oh yeah I didn't and when my UK, where back on Nigeria, go, so this guy, on the scale, so no get it. After a while, pineapple. Mbu your uncle's wife. Well, my uncle's wife, so not the last born. So the man were very one thing in the men of one. Only when I don't know if you can much this woman, you know when you get woman before. True. And about that can't job on head. You want to if you think the man of the money your brother. Oh, no, I have been on there. In that way, or no, or no, Oh, a problem. It's true. Eziokwu. So now balance is oh my god, no one take on. So this man, if you saw you, I don't get there. I think why I am if I SS3. The man look at the nursing. You know, if I answer, see, I put people answering a job. One of our day job with them, I did job with them. But oh, too many see, well, like oh, too many is like a give on no way. I sit back, my brother, I'll put on them. They are seeing each job with them now. Oh, when they are like you, I give on the way about the also like they avoid the back. Oh, when they are be so deep. This man, if he fall like this woman, will you do go take the guy? Now the guy got the guy in medicine called would go to see the guy in the place. So no the guy am marrow and this thing comes again and it is no one. So I'm not the woman with the young one it's bomb madam on only walk. So what you got the woman before? Emago go provoke good. So our plans there were see ya record na video tell the woman. So the guy I'm Bogotin was the person that helped. Just even if you go see the band. And the man wait. I'm done now if you look at the whole man. In my man, this man went duplex na the place. Almost 15 buildings name. The man duplex na the place. Our plan all this man. Imana that day actually the day actually they Makayana the man. Can the man who chop no boyfriend they could take down? I don't Chereo in the name of one year okay. This
man no let bounce. The man no let bounce. The police are west the man. Gini go mean, Marona. The woman say no, the man no good. No, the man say the man say there will be egoism and the bound. The if I'm not gonna defend the wife is very high. The man ever see the Indian alone now, get the woman. Get the woman, no not the man. See the man, you're not on a car park for 2 weeks. Or when they boy am. The man, you do not be the woman, the man. The man park here is in. That's a man. Also, no man, no one like a book of the owner. A alone now, you a woman. And just like you said, the woman ain't your problem. I don't want to go and be in there that I'm not going to cost girl. I didn't want to know this woman helped the girl. You know, destroy her. But the moment the girl that the man, the girl, I'm not saying, but I'm not in the way woman. The man, never the woman make it easy. And the fact that I'm here, the Nigerian woman, but Google have got about shoes on here. But they're welcome. What years you want to take your own thing? I just want to make a lovely thing now. So if I initiate you now, I was on your woman, or better side, in a blue. So not the boy, the man sinner, no sponsor. The guy. Hey. No sponsor, and the woman provoked the boy recorded them. And the church they killing to man. What you're telling me? Of course, point evidence. So the man, when my uncle where see the woman, one was on the town, or see the woman, now the woman I'm in Lagos, what is our also the woman now, and nobody about, also the woman, what they the woman here, she asked her for one, what the woman here. Unless money and the woman, and the woman I'm a step outside the country. And the woman has stepped there because now no way. The woman is only the event why you did this standard. Here, generally, the way I need your help and everything. The woman, but the man will see my plan, see now, or damn, not get them one. The woman win more than 200,000 account. If you go, why you have put it for them, they are saying now, what now? Only can believe pay me good man. So mentality take it down on that. Now one you need to which is a lie. Now one you need to that the woman are them and then a lot for that crash woman or that. Now what would I need woman and that? Family everybody almost when you want to be 80,000 almost allow for body guy, body boy. The boy they make you sure no man boy man. MSC young one like up in Nigeria get that. But oh, this year, this scene, no me. Okay. Companionship, if not. And the woman too, I think a boy come on a bank. The boy had that, but the man there, yeah, us now, if us they do like that woman, and the man in our copy. See, I'm not also far up, we are not talking. This man is the type of man who can or chill wine. Go up to take him with woman, love her, make that only the woman the world, when I follow the wrong woman. I know what this one the trend there, no make a bunny in woman, the man now in Canada. The man now in one issue. So the woman is I'm not because that yes in a news down trend of what's that news in I'm follow the capacity of issue. So when you say what do you mean? The man we were looking you were one this woman was not about the police. By the time the police come and say the police take it down for everything. So while the police the man on a family the man on a bed. So the man now message God that shirt here where they have to throw the man body the man. Why, Egbe?
I will contact the man. I will cover the thing. The woman or the man will sue the police to court. I bought the woman $12 million. They will kill. The woman will see now only upon Nigeria. My family the phone on our banner. Or see Nigeria, my family on your till today, the woman disappeared. What did 12 million? $12 million got 12 million naira. The police, because all sentence, all taking the police to court. I will order the police up one because they check all the days of their life. This woman is spending the man so that she will never have to suffer again. It's easier to live in America and get money. Then when go to school, you need to have family. You can't So you can get out there, just never your this thing, time loaf and develop. That is the thing. So these two stories of women because of this man, about what the ban, not to you know, go come out of work and the shirt, or boy, the man. The woman is the only body is the Susan Diam to court. No go fa, see Papa Bezina, Nanso Guadro. Once you know, they paid the woman this thing. The woman did a video. Did you so no not be sorry, man, no two women. That is the end of Nigeria. Well, people should forget about her, and that is the thing. So, it do money. Just like yes, Mammy has another. It do money. I'm not against it, man. If you need the show off, it's too much. Even though Ketano has in a Ketana. Na UK, I'm not going to gas the UK Ketana. Why the boss or the young Yes, that's implement go the law. Now, in one again, I win again with an issue. A deport soon now. Look at this. See, no more in Nigeria with the biggest trouble family. Yes. I got again one way you could see higher. Dalo, sir. Dalo. I have one thing with us. In the Ocha Kuzila, the way of life, Jesus Christ, the coming of Jesus Christ. I just imezi chezo huze root, chezo where we are coming from. Chezo ihe niile. Of Huziki, my ancestors, and the other money, my ancestors again. You can imagine that. Idro mother na kedu onye wo mpampia omaro. Mana oya agụrụ gị ihe niile dị na Bible finish ye. Mana common history, just 2 generations before you, Maria. Hello. Kekime. Okay. Okay. Eziokwu.
Across over. I use their law. Still on that man. And we can give the full ownership of the whole team because now man law had they make a harmful thing. You know I will take it out. Here happen now. Because they want to take it off or man why you won't go. I got them one day to be one out of 100 and do why I have above the so here anyway go okay look like the first color. The second, the color after the third color before this last one happened very well. So how come man the very man take the decision now? You guys work that lady properly. But because now only here na trust her. But to me why? But they has no mama has no papa. The how they swear like you should know think her. Like when you mama was papa akwa chia give na okay with woman. Such a lady, no, the all same thing culturally apply to here. Only thing you make it here, try to enforce that because all the in idea. Mana, if you push up over Kubuna, you jam working out to a party, Mama the people. What am I give both and I? The man of law working in a I'm just telling the truth. Then if it was a failure to that marriage, so it will go wine. I can down a book over there. Open issue from a poor family. What is good is the detail? Just Melu good earlier. Because all the common all on now. I work, I'm a federal government before all of I'm not paying money a one kind job like that, so I work a strong job anyway. Most of the ladies not there. English has no problem. So hey. But here we do the analysis. Here we do the analysis. If we are not married, but we see no these people to the hand of the if one as a court the near. Man, kita na ona buze we don't want or for the individual na for to na we don't want to use. Ma ko bodo no abu for ni ha. Enye zini kumoto. Aba na krisa bu ku ni me no wa we na kaka funa. Meu before now, ija do the Krega. No one here to do anything to. So one at times, friend her and it knows better. And him of how he made it, and they won't wait. Thank you. So, all dinner much here, I stand there on the come and walk of after do free. Uma caminho, uma ideia na casa, cause a good in a patanaka. To give their small brain and a one way thinking, Mohammed is here, or there was there anything of dinner. Now, present. The very important, extremely important. Daalụ sọ, daalụ radio senator, daalụ. Ọ ya bụ the thing. Iche na ọba ị nọrọ onwe gị. Even the single are struggling. Ọfọzụkwa gị enwe ị nọrọ onwe gị as a single mother because ikike ịmụgoro nwe ikike ịmụbe nwe. And ịma your lifestyle will change. Once ị nụkwa na di ịmụrụ nwa ịmụghọ nwa, lifestyle gị ga-change. It can never be the same again. So nwe ka ihe so eme di gị. Probably by chance, near me dig or by plant. I got no drop ease at all. Hello.
Uru Chioma cake ime. No. Tantalizing or no. Anyway. Aghọtara m n'obodo oyibo ka ị chọọ ịga obodo oyibo ka ọ gịnị? Ị chọọ idu di gị aga obodo oyibo? Ya mana mmadụ niile abụ ọfụ. Mmadụ niile abụ ọfụ ofu. Hello, tantalizing. Okay, voice gị na-break. Mba, ọ na-break. Anya dị anọchi, anya dị enweta iyi na-ekwu ọfụma. Hello. Okay, jisike kpọghachi m azụ ọzọ. Kpọghachi m 0706-048-5853 ma ọ kpọọ na 0915-570-8347. Hello. Yes. Yes. Daalụ so tantalizing. Unu afụgo ni onye wụ one thing na-eme this thing. Apụtazie na akwa niile adịgo rotten. Anyị nwa dị innocent like mụ anaghị akwado imelu m ibe di. Ọ dị ka echi ka anyị akwado ime. Ọzọzọ ese ndị change your mind. Why na-eme this kind things? Because how do you start explaining to men that all women are not the same? Ebe this is issue, abro issue ta. Nwoke, a lot of men emego if onye ome, if onye ome lo onye ọma. What are the family di free from this issue? What are family di free? If you na whole family lang, kai we ya no dey chukwu family kita. Je no dey chukwu family. I want somebody the thing no today because at least in Igbo land, opekata mpe with two persons from each family no obodo Igbo. Man the cousin, man the nephew, man the niece. We got two persons. At least on average, anyway, family ma their hope everybody no obodo, everybody. Everybody no obodo Igbo. So, how do you start explaining to men
of this generation Keta, that no, all women are not the same. Kai she be the way explain from where to where. Hello. Kime. Evening. Mbedoma. All right, 0706-048-5853. Hello. Good evening. Kime. Ademoye. Kilechku from Enugu, no. Ganir. Oh, Makwalapu, my brother. Wow, the one that bad one. Anna working at this girl, according to him, this girl meet ya to the point of imo want her to the point of okay, akazia wedding and aka date na yeni na this girl adi who ni get no dey wow. Not the quiet. No mega arrive.
I bought you all these. Mm-hmm. Mm-hmm. Dalo. Dalo so. And don't about the thing. Or succeed get you know the man. It frustrated the man. I'm them sometimes I wonder this men, these women, Hannah frustrates this man or their men to the point of it happens in Hobodo because how well relaxed. They are probably because the history has it that more than half of these people will only happen before her nobody their husband. History has it that now most of these men and most of these women, especially in the for when somebody na Nigeria ha plan go go, you know, we are doing this, I'm doing this for us, ejiri us we na alafugi. Meanwhile, only in us what could not take you abroad though. Other man enough. I'm sorry, but all these women name women. Because the innocent ones now but ha wana atazi alfu. Ihe ndị ọzọ na-emeta. Amara mmadụ onye omenugo but itagidega alfu ta alfu to the point na imitile man in the past. Kai where this man gini ya na-akpa nkata. Onwere ihe jikọ gini nakata say okay, can you try go to this person? Ka man oge lead it to marriage. Bam, onye ajibukwa ego nakata zero na turn go ji eze ego gini ataba alfu. Ọ na-eme lot of girls. Imite a lot of girls sige na onye ajibukwa ego zozo mu na ya dịba na mma ọ bụ na ego ya dị ozi na ọrụ ya dị work zikosi award na something happened he's fighting for his feet abi he's trying amara m kunse asu the English. So ka this lady now ka the man na akpoji obodo oyibo egi nwa na onwe gi ịma na ị na fight ị na ha eji achọ another girl gị na ya na fight together hapụ di nwunye mmadụ aka ebe ọ bụgo na nwunye mmadụ ka ọ bụ. I don't understand though, how men ga-emechi anya na-eme nwoke ibe ihe. At least the girl kpọgotagodi go obodo oyibo nwe ka ọ ga-esi wee dị isere onwe gị si ya mbanye ewe n'iwe nne m n'imego olu m ihe ị ga-emelu m daalụ, but go back to your husband. Unu na-asịbakwa no. Unu na-asịdịkwa no a na-adịkwa na agenda unu. Well, asịmukwu mma sị that ihe mfu na this situation bụ na afụ a man choy force the wife that on end the that marriage you go end there in the UK, but if him not choy force the hands of that woman ka ọ Nigeria, but ya mala amara na otu okwu na Nigeria no man jezi UK obodo oyibo ọ vụọla except no leave the marriage, except no leave the marriage nọrọ nwanyị nwoke ọzọ ga-send obodo oyibo, but for that particular husband of hers or man send is there abroad. You need to be conata. Open that man to resolve that marriage. Yeah, I gonna know no jezi na beha. They will gisia. Because of that statement will make it that in the next 10 years, that was a very sensitive thing to say to a man not the home rooted. Woke up na all of home. 1 year no. You don't say that to him. Or the too sensitive. The insensitivity of the girl creep away because they take it intelligence. Say my face is sensitive, ni adoro sensitive ikwesiri ikwu. Maro onye gini ya na-emekọ ihe. Nwoke ifu na ọ na-anata ị ga-ajụgo na ese na ị ga-amago how long ọ n'obodo oyibo. Ị ga-amago that na onye a
gụrụgụrụ ọnata then gwa na onwe gị bụ nwunye ya ịmụọrị ya nwe si na nwe ya 10 years ọ ma bịa fụ grandparents ya, you are a liar. Ị na-atụrụ onwe gị asị and you've decided not to live in denial. Or decided to live in denial. So the point about that now for every woman out there, now plan. I will keep saying it because if man hatch the plan within you, new robe do be frustrated. The government is no longer for favoring women like that. Oh, it frustrates a demand. Government will frustrate both of you back to Nigeria. We be from square one. Well, and when on YouTube, but unfortunately, take your message, you know, get some guy rush here now because time I adore. Onye Jekwe Cecilia, certificate of sponsorship, Dalo so. Say something about India, my dear brother. I know this is Nigeria. Onye Jekwe, good evening, Auntie Chinazo, Dalo so. Chinehu Martha, some beautiful Auntie Chinazo, thank you so much. Onye Jekwe Cecilia, see you are asking if it has a simple limit or expiring or terminate. No, you can. I know you can terminate it. I know educate the meaning of COS. Or blessings, Onye Mechi. Good evening, Auntie Chinazo Dalo. Awesome, you are beautiful, and this is our first time with you, and we're also listening from the radio. Dalo, so blessings, Onye Mechi. Exploring question. Do you sing? My brother, I don't sing. Oh. Error is the first time. Dalo Suleiman Gunda. Hi, Sukma Dik. Do a back. These people are not serious. Douglas Kufa, what are we doing? Dalo so. Onye Jekwe Cecilia, my dear, greed and selfishness made a whole lot of people, both male and female, act weird sometimes. That woman is very selfish and wicked. Wicked, most especially. How can you send the LDG voice no nigga threat? Most times, some people forget their past. Imagine someone helped you and you detest helping others. Dear, thank you. Onye Jekwe Cecilia, one man, the man no sit no of no fear of Philip. Now what did that man do? Nka also can we and be help or mwafa. Ka obro dia nani. As this man no me lafa. Dear, now say why can't you consider ka akuba this girl or gokobe no dobe nwahanya? I hate ungrateful people. What do you know when we wake on you ungrateful? But not so boadero. Boy Fee, hi Johnny Milk, hi, hello. Can you sing? No. Why on my Kedu Duboise John, Daloso on Duboise. You're looking so pretty, thank you so. Okay, Celestius, Ugwa Nekes, and Chichina's a well done work. Today matter carry big swagger, but let all men that has not fallen into this kind of unthinkable case be careful. Chidi watching live from Isuzo, Daloso Chidi. I appreciate all of you. Man, I call in. And think I try and I call you now, bataro. And think not live on YouTube. Thank you so much for joining me. Ever know Vote 104.3 FM or a radio station in Enugu State? I found Bantichinazo and Dr. Kaisi hold you down every day, Monday to Friday by 4. So Kechine Burubo Sozo Munungan on Vote 104.3 FM. That's you know, Dalo no. Dalo nunu happen no nwoke aka na ha mere ya ọjọọ choose oge as a wife. I'm the elder sign na say na mgbe ochie na adi anụzi na mgbe ochie no eduru anụọ edu. If go near, this is the reason why eji asị gị na mmadụ nọta aka. Izu onye ahụ okwe ma na oye evute mma ka oye evute egbe. Ọ dị very important. Biko nu ka ọ dị na echi. Ndewo. Bye. Thank you for joining me. The personalities on this radio show are going to take a quick break.